wakana wala wakana anya fage na keturu oba eze nwafọ akomela oba eze nwafọ akomela orona obi ofora kai no bosin kata obi ofora ka no tata kede iba na emeka no bosin kata iba na emeta bụ na ọnwa Igbo Enugu eji akpọrọ Igbo ji eji ewe bawa na ahịa ọbụla tolo ka ọnwa dị na tolo ka ọnwa anụnwa isa na narọ dị na abalị ịtọ akomela na abalị ịtọ ahụ ọtụpọsị ahụ ọtụ ọ ya bụ okwu izu na atọ jee na nkwọ kpọọ ji anya akpọọ ji ahụ na nkwọ ndị nze avọm anya asụ evo n'izu na anụ ya akomela asụ ndị isi onye nze isi onye ama mmanya akomela amanya bụ mmanya ịma na ọ nwatazi ekwere izu na atọ ya ọ bụrụ izu asaa taa akpọrọ ji akomela yes so no jika na jana nkwọ ya dịka a na-eji ịkpọ dịka omenala si wee do akomela o nwere ndị nnụrụ na akpọrọ lasu nkwọ anyị ma na a na-enwe disidenti n'obodo ka na o wutere m na ehi abịa si na ndị ha na igwe na-eri aṅụ na ha kwụrarị ugwu otu ha kwụrarị ugwu ikwu na ibe ha ara akwere ha ugwu ha chere na ihe ọbụla ha hụrụ n'ụwa ha ibike ka ha na-ezu ọba anyị na-ekene gị anyị mara mangwele ekene na-ekene ọra na eze n'ikwuru ibere anya mere na-akpọ ji igwe ose agwụna ziri anyị ji ekpọ ji na nkwọta na-ekene nkume na-ekene ezinụlọ ya niile na-arụ ike Chineke nye ebe na-ekene eke Chineke nke kacha nke na bọsọ o mere mgbe arụ ọ dịrị igwe n'ala ka ọ nọrọ ụwa ọsịsị ji azachari obi ya na a na-abịa ọtụrụ nsị zachari obi azachachari obi ahụ ma bịa ka o si wee kwu ịwụrụ na Chineke si aghara na ọrụ ibe eze ya ka alụchara nọ mgbe na-ekene obu ọhụrụ na-ekene ndị omenala na-ekene ndị traditional council na-ekenekwa ikwu na ibe ma obodo ndị polisi bịa bụ ama ekene onye ọbụla na eziokwu emechefuta ibe ọba anyị na-ekene gị ka esi na ya kwado na nkwado ka a na-akwado ka afọ zana na yes ka anyị jekwa ọjị na nkwa Enugu a na-enwe obodo enweta igwe ose agwụna igwe andeze Enugu ọbịa ka ya iwe na ọka ome royal emergency igwe cabinet in America. Champion.
Oh, no, no, no.
Oh,
Personality matters. Yeah.
Religious worship, whether or not I'm Christian, or we go more religious worship. Even as we say, I do worship, I don't know. I do worship people, I don't know. Oh, man, I can't remember. Now I said, I go more. All how I want to book or to my father, my bishop, and I go more, so I go more. On my every I had that way. Only member is no way to cage wherever to cook.
onye mere ana mere ya achọrọ ka akọwa alụ ka esi aka ịkpọ ji maka ndị bịa na nkwọ si na ha bịa akpọ ji n'ụlọ ibe na-ekwu ọnwa isaa ka Enugu Ukwu ji akpọ ji ọnwụ na ọnwa isaa tụọ mbọsị ọnwa tụrụ ibido mbọsị eke na-esie bute ya izu ịtọ nkwọ na-esie akpọ ji arọ gara aga ọnwa tụrụ na 14th of July wụrụ nkwọ wụrụ Satọde ibido mbọsị agụrụ ya na eke na-esie igute ya izu ịtọ ọ baa na 26th of July ọ ya ga-eji kpọọ ji ebe a na 26th of July gara aga andị nna emiwe eso bịa kpọọ ji oluo na arọ nwa ọnwa tụọ na 3rd mbọsị abụọ iwepụ nkwọ na-esie ibido mbọsị eke igute ya izu ịtọ ọta ka ekwesị ịkpọ ji n'Enugu Ukwu ntu na adịla anyị mma na eke dịla anyị n'odila anyị hụla anyị na nkwọ ka anyị rawa ala ebe ebe ọma ya agba anyị nru o sibụla anyị na-atụ mgbe ya si n'ukwuru olu o nwere okwu ndị nwe ogwu nwere okwu nna m gwa m ndị gboo si ọbịa ya egbu mgbe onwe ya nna m wee sị m onye ebe ibe nna ya abụrọ ya ma ebe nna ya mere abụgo m ibe nna m abụrọ anọzi na ọbịa ya egbu mgbe onwe ya ọbịa ya egbu mgbe onwe ya nwere nyere mma ya egbu onwe ya ọbịa ya egbu nzu ọnwụ ọbịa nọ n'ime o nwere na ebe ha nyere mma ka ogbu onwe ya egbu onwe ya onye ebe ibe nna ya abụrọ ma ebe nna ya mere ma onye bete ya na-eme na nke ọgwọ bụ ihe mere nke gburu ọgwọ onye bịa ya egbu nzu ọnwụ ọ dị n'ọgwọ ọhụrụ m gburu ya igbo na-ebe na-agara m ntụ ibite a na-ebe ofu onye ibite na were mfe ọjị ibite elu ofu a were ewe ọjị ibite elu aka ezi mgbogo were ofu ọjị aka ezi mgbara were ofu ọjị nnọọ na ebe were ofu ọjị agụkwuru aka mbezi ofu were ofu ọjị agụkwu na ebe ofu were ofu ọjị Enugu Agidi ofu were ofu ọjị ọ nwere ndị bịara bịa na ngwa gara aga si na ha bịa ịkpọ ji Enugu Ukwu ibe na-ese okwu amara m ibili bịa eji bịa ụwa a sị na nwa igwe na-azọ na ọnya ya arụ igwe o nwere nwa ose agwụrụ amụta a na-azọ egwu ose agwụrụ aka anwụrọ aka azọwara anyị akwazị ya azọ a na-azọ eze azọ ọ rịrị aga oge ọbaje ibe ọka ole ihe ezi ụlọ ọ ndị bi ego ya ekele ụlọ mgbe anyị chechere ya ka o si wee dị n'ọna na anyị abụrụ ya anyị gwa Enugu na anyị abụ ọzọ anyị na-egbu onwe ha ma gbuo onwe ha mana anyị anụ ya osisi arụ eme ọjị ilu oke osisi ọjị ọkụ n'ahịa atụmawụsa nna ọrụ na-agọ ka nkwụkwọ ya ọzọ gọwa ebe anyị ntị ọfụma ka anyị na-ana ebe wee kwetara ibe a na-eme ọ bịa ya egbu anyị na imere ezigbo ibe ya zuo ọnwụ a bịara ngwa gara aga ebulu ji na-ebi Enugu bịa bụrụ ji Mgbogo bịa bụrụ ji Mgbada bịa bụrụ ji ọhụrụ ji ka anyị ji were aga ọjị ọjị ka anyị ji n'aka gọọ ọgwọ o wee lee ịkpọwa ji ịfụta na nkwọ ịpapụta ya ji na-atọ nke dị ebe dị nọ maka oyibo jiri nọ ịpapụta ya ji na-atọ
iji na nke eji wee gwa n'okwu vi nkwa nke ebi nkwa ibulu okwu vi nwa ada iwuru onye uru ogbo chọọ nwa dụrụ ogbo binye okwu iwuru kpereke chọọ nwa dụrụ ego binye okwu ọhụrụ gị ka igwe gwa gị bịa kpọọ ji etu esi eme ya ibe nke eji wee wee bịa ebunyegbo nkwa ewu nwaada uru ofe ya bịa bụrụ owu ọrụ iwu bụrụzi na ozi wee nwebe ozi n'ahasị wee osisi bụrụ owu ji ka ebi n'ugwu onye ezigbo ozi igwe ose agwụla eze nnukwu na igwe ụmụ nri nwere okwu ọgwa m n'aghasị na ebe isi ihe nri na-enye nsogbu n'Enugu ugwu si n'ebe ahụ ukwu ndị ede mụbụrụ ogwu ji bụ ukwu na-ego jide ebe ọhọ uru ogogo okwu egwu na ya dị ka echi na ozi ara agwụ agwụ akụọbụ nke esi abọ ji gụọ ndụ nwoke gụọ ndụ nwaanyị o nwere orie nchọ ka m mee tupu anyị gbadawa Enugu ukwu na Igbo n'Igbo na-egere ntị o nwere orie anyị eme ebe a ugbo ụmụ resịrị ya na-agbala arụ ya na-agbala nchichi anyị atụchakwa ozu ọrụ ebe a ka ọ ya ebu onye ọbụla ebe a wee fee mkpụrụ aka ya ka ha kala nchichi ya ihe ebe a na-akwọ gara aga ọjị awa okwu na awa zara nọ na-ezu agwacha ọjị ọnwa ebe anyị eme nke anyị agbadawa ọjị ọwụkwa ka nchọ ka ime ebe a ọnwụla ya ka a na-anụ ọnwa anyị na-ebe ya anụ ahụ ọwala ghara ogbu anyị odowere odogbu anyị emeela na nkwọ ndị meela na wee je were ego wee nye onye na-eme awa ọgwụ ọrụ echi ka ekwesịrị ime ngara awa ọgwụ nọ naanị Enugu ukwu ewe were ego nye ngara awa ọgwụ wee mee ngara awa Enugu ugwu onye ọbụla na-ebe a chere aja n'aka ma nwoke ma nwaanyị okwu m na-ekwu ana m ekwu ya n'ọgbọ aka m ejire gba ọgbụgbụ n'ọkpa ọkwa na ibe na-eme Enugu ukwu tata na ọhụrụ chụpụrụ ndị anaziri ihe aja na chigbo ọnwụrụ aja anaziri ihe ndị na-bịa ebe ala na Enugu ukwu ala Enugu chụrụ abụ ọsọ We